Hi, I want to ask. They say that Blessing CEO is going to pay 10 million naira to bail herself out. What was her offense? That she just spoke, she criticized someone. Hey, that is the only offense. It's never a crime to speak. We have freedom of speech in this country, but some people are busy stealing people's mandate. People are busy stealing people's mandate. They stole Labour Party mandate, but they are free. They are walking free on the street. They are the ones that deserve to be into the prison and not Blessing CEO. Even if Blessing CEO is dancing naked, is none of anybody's business. So she chose that life. So everybody should give her a break. Hey, oh my God. Hey, it has not gotten to this extent to pay 10 million naira. Chai, this is called greediness. Let me call it greediness. Greediness. They want the money from the Blessing CEO. They want her money by fire by force. They want to eat Blessing CEO money. Chai, longer throat is too much. It's too much. Even if you want to charge her or do her anything, it has not gotten to 10 million naira and the shorty everywhere, houses, land everywhere. No, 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 my people. Blessing, listen and listen good. Wherever you are, listen to me. Never you pay that money at all. Never you. If you pay that money, then they will come more. They will ask you for more. So never pay that money. Not at all. You know what you will do? Let me advise you what you will do. Carry your bed, carry your mattress, carry mat. Go and sit down for that prison until that time they say you are going to come out. When you come out, go to court. This is not a matter to go to prison because you didn't murder anybody. You didn't kill anybody. You didn't steal. You are not stolen. Hey, oh my God. This is wickedness, greediness. Even if Blessing CEO is dancing naked, she chose that life for herself. After all, everybody is adult. Everybody is an adult. If you want to follow her footsteps, you follow. If you don't want to follow, you don't need to follow. So, even if your mother is advancing you at your old age, at your advanced age, at your adulthood, from 15 years or 18 and above, and your mother is advising you, you have the right to choose whatever you want to do and leave the other. Because let me tell you, coming to some people criticizing her, how she dressed, how she's deceiving our people. Look, don't judge people by the way they dress. Don't judge people by the way they talk. Because I have seen people dress decently, they dress very good, corporately. But if you see what they are doing behind the scene, you will say to fear. You will be afraid of this world. I'm telling you with experience. I've seen a woman of God dressing like Mary Amaka, dressing no makeup. But if you see what she's doing behind the scene, they went home one day with my friend. Do you know what the woman did? The woman want to tear a fellow lady apart in the name of lesbian. You can't believe this. If I mention the name of the woman, you can't believe this. But if you see how she's dressing, hey, I've seen a man of God pregnanted a young lady. This is right in front of my nose. I've witnessed that. I am the living witness. And I've seen native doctor. You know the native doctor, the Babalawos, well-respected man, elderly man for that matter. Native doctor that cure many things and they foreseen many prophecies
for the Ndi and the Ndi Agbala. I have seen him pregnanted 12 years old. The man that we used to give very huge respect. Ha! So, don't judge people by the way they look. So, what I want to say now is that, hey, if you support these people so that Blessing will pay 10 million naira, it will get to your turn. They think Blessing is rich. She is not all that rich, oh. She's not all that rich at all, oh. Hey, they thought she's very rich lady. They want her money by fire, by force. They want oh my God. Don't mind what people are coming to do on social media. Don't mind it, claiming or blowing lies or pretending. They thought Blessing is a millionaire. In short, let me put it that way. They thought Blessing is a millionaire. They want her money. Please, it has not gotten to that extent to pay 10 million naira. So if it's a poor lady now that spoke against someone, so if the person doesn't have 500,000 in the account, will you tell the person to pay 10 million? This is out of wickedness. This is what you will give to a criminal, hardened criminal that stole very huge amount of money or that murdered a lot of people. No, this is a common offense. It's not a crime. Those that deserve to be inside that prison is the APC party because they stole. They said that highest thing you will do that we dent your image is when you steal, when you kill. But Blessing has not killed a fly or a fowl. Why must you give her that kind of punishment? It's not fair at all. It's not fair at all. Rather, give her another punishment. But 10 million naira is too much. She doesn't deserve that. It has not gotten to that extent. Moreover, Blessing don't have that kind of money you are mentioning. She doesn't have it. Hear it in your skull. Blessing, do you know what you will do? Carry your mattress, carry your bed, carry your ute, go and sleep in that place. Don't come out. Then, after much, go to court. What are they going to charge the people that murdered the lady? So, if they call the people that murdered the lady or the person murdered your daughter or anything, how much are you going to charge the person? How much? That somebody spoke ill about your daughter, your dead daughter, you are charging 10 million naira bail. What are you going to charge? If someone, you caught someone that murdered your daughter or your son, what are you going to charge? Ndị be anyị uche anyị dịkwa ya na-apụchakwa na Blessing na-abịa ekwu nke ya ka o wee na-eme na ịmakwa ndị anyị bụ onwekwa ude ego ahụ onwere ya chacha unu na-echekwudokwe ka ọ bịa bute ya ji ebulu ute tọọ ebe ahụ bulu ute tọọ ebe ahụ ibulu ute tọọ ebe ahụ lalụba ụlọ ebe ahụ oge a sị na ị ga-apụta oluo weli kọtụ gaba gaa n'ikpebe ikpe ahụ ịkwụnakwa ụgwọ ahụ ịkwụ ọnya a ga-enyekwe gị ọzọ nyekwe ndị ọzọ nyekwe ndị niile na-amụ kịta a ga-enyekwa unu ọzọ oke ndị niile zuru ori votu kedu ebe unu nọ ọkwa unu na-agagharị unu niile na-agagharị unu zuru APC gọọmenti zuru ori ya bụ onye dịzie rich ọ bụzi ọga ihe mma akpụ ya ya bụ ọ dịzi above the law first ori anya ọcha they stole in the broad daylight. APC government, they stole in the broad daylight, but nobody is arresting them. They are not sitting in the prison. They are not charging them 10 million naira. But only that somebody spoke. You are charging the person 10 million naira. It's not fair. Just take it by yourself. If you are the person, will you pay that kind of money?
You cannot pay that kind of money. Only that you speak, you just speak with your mouth. When you are speaking, as long as you are not committing crime or you are not committing violence, there is nothing to tell you or to tell you that come and bring 10 million naira to bail yourself. Ọ dịkwa egwu. Anya ndị a dịkwa n'ego blessing o. Anya ndị a dị n'ego blessing. Rapụchakwa na ọ na-abịa agba ọtọ eme makwa ndị anyị bụ. O nwekwa ụdị ego ahụ unu na-eche. Ụfọdụ na-eche na o nwere ego ka eje bulie elie, ka ebulie ego elie, ka elibinatali ego. Mana o nwere ụdị ego ahụ. O nwere ụdị ego ahụ. Jee bulu de tọọ na prison ahụ nọlụ. Ibelu n'onwe gị ma ndị na-akwado ibelu ya nọ kanala ebe ahụ. Ọ bụ ya gburu onye ahụ nwụrụ anwụ. Ọ bụ ya gbulie. O mechie kịta ọpụta. Even if BlessingCEO pay 20 million naira, will the lady reason from the death? Hey, ewuchi m. Ọ dị egwu. Hey, ndị mmadụ anọkata na-eme ihe a bụ mmegbu. Ihe a bụ mmegbu. Ịma na ekwesịrị m itinye ọnụ n'ihe a mana mfụrụ anya ihe mmegbu ana m etinye ọnụ. O nwere ndị na-eyichicha arụ dịka mmeri amaka ife ihe ha na-eme ife ihe ha na-eme. O nwere onye ga-abụ hey ife ya ọ dịchicha mmadụ nọ responsible ife ihe ọ na-eme. Afụgo m ịmara dibịa Igbo a na-enye nsọpụrụ. Ọkwa papa mmadụ ọ mụtachago ụmụaka ọ kagokwe nka. Ọ dịgo nnọọ nnukwute dali. Ọ na-aracha ma mmiri, ọ na-agba ma afa, ọ na-agwọ ọya. A na-enye ya nsọpụrụ n'ugwu. Ịmakwa na ọ tụbalị nwa 12 years ime. Ọ tụbalị ya ime. Ngwa ka ihe o ji je tụbaba mmadụ ime ma ọ bụrụ na ọ na-akwụba aka ya ọtọ a na-enye ya ugwu na nsọpụrụ. O nwere ofu onye ụka ịmara nwaanyị ọ na-eyi mmeri amaka no makeup ife ihe ọ na-eme behind the scene ịma nkwete ya bụ mmadụ na-eme ihe ụfọdụ ị na-anya ị na-eghelie ịghara ije gị na-aga maka ụfọdụ ije na-akụnyitekweli ya nkwa ị na-asọpọtụ ya. Ị na-asọpọtụ ya. Ọ bụrụ ebe ahụ nke unu na-eje asọpọtụ akụnyite nkwa kịta ọ bago ụlọ mkpọrọ. Ngwa jeenu n'ụlọ mkpọrọ jee kpọpụta ya. Ihe a bụ ihe jọrọ njọ. Kedu ihe o mere? Jos na o kwughelile ọnụ. Onye gburu onye ahụ nwụrụ anwụ. Ọ bụ ya gbulie. Enyere nnyocha asị na ọnya gbulie. Ha o nwekwa ka ọ ga-adị nnọọ ọ bụrụ obodo akafa dị ọcha ị na-agbalị mmadụ ọgụ. Ikpe ga-amakwa ndị abak. Ikpe ga-ama ndị abak. Faji nwayọọ tọrapụ ya. Ihe a bụ common offense ka ọ kọmitiri crime bụ asịrị ihe dị njọ bụ na ịmara ịbịa gbuo mmadụ na ikwuru okwu ọ bụchara ya ọ bụkwa ya mana ọ bụchara ya mgbu mmadụ ma ọ bụ na ijele ori onye na-agbagodi akwụna rapụ na anya gbaba akwụna kwụna ya akwa arụ ya ka o ji agba o ji ewere arụ mmadụ. Asịrị na ọ bụ ụlụ oshi bụ ihe ka njọ na ọ bụ oshi bụ ihe jọrọ njọ. Onye na-agba akwụna unu rapụ ya anya gbaba akwụna ya. Nwoke na-agbakwa nwaanyị na-agba mana emechie ebulie eboso nwaanyị na ọ bụ so nwaanyị na-agbanya bụ akwụna mana ọ bụ ya na nwoke gbakwa anya bụ akwụna. Ọ bụ ya na-epetronize onwe ya. Ọ bụ onye akwụna na-epetronize onwe ya. Ọ bụ ọkwa onye akwụna na-epetronize onwe ya. Ọ bụ ụmụ nwoke mana fa mechie fa agachapụ aka n'ọkpa. Ewuchi m onye akwụna akpụta ya si na ọ kwala iko akpụta akwa nwoke ya na ya kwala iko ahụ. Ọ bụ so nwaanyị ka akwata asịzie ngwa ọ bụrụ na imenụrụ tụọ onye okwute mmadụ niile apụọ ma ndị na-eklem meri santa nwa egbe ihe niile a na-eklem ihe ị gara emenwe isi na ị na-eme oke na ọbalị nga 10 million naira. O gburu mmadụ ka o jele oshi. Ọkwa ndị zuru ori votu kwesịrị nnọ na nga ahụ. Ọ bụrụ ndị zuru ori votu kwesịrị nnọ na nga. Ka ezi ka esi rapụzia mma ekwu gburu ọkụkọ tụgọbaziala ite onu.
o kwesịrị ka a sị anya weta 10 million naira. Ndị a bụ ndị akpịrị ogologo, fa chọrọ ego ahụ, fe afụgo na Blessing na-eme eki nya ka o si adị wee na-adị ọcha. Unu na-anụkwa ihe m na-ekwu? Ọkwa unu na-ege ntị? Ọ na-adịzi ọcha na-eme yoli yoli. Ego ahụ na-emefe ụsakpuleke fa chọrọ ego ahụ nya fa na-emezi na fa chọrọ ego ahụ ka fa soli elie ego isorolu isi na ị ga-eli. Ọ bụkwa ori. Ndị si ya bute ego ahụ, ọ bụ ori ka unu chọọ izu. Ori anya ọcha, ịmara ori anya ghele oghe. Ori etiti ya efifie na-abụ ka unu chọrọ izu. Ọ bụ kriminal? Ọ bụ ndị na-eyi ndụ egwu? Ọ bụ ndị na-eyi ndụ egwu ka a na-eme ụdị ya. Ndị na-eyi ndụ egwu na ama ugwu Awụsa, ọkwa si fachili utefa na fe echeghaligo n'ikpe amara fa na fe repentigo. Oke ngwa ọ ga-ekwukwanị na o chegheligokwanụ, ọ ga-ekwukwanị ya. Kedu ndị siri anya weta di ego ahụ? Onye ndị siri anya weta ego ahụ? Kedu ndị siri anya weta di ego ahụ? Ndị nke ahụ fe egbugokwe mmadụ sef. Chili ute gị nọrọ ebe ahụ, chili ute gị nọrọ ebe ahụ, nọrọ ebe ahụ lie 10 million naira ahụ. Unu pụtazie si jebezie kọtụ ije na nwaanyị a mara ihe, nwaanyị amakwa ihe. Onye ọbụla nụrụ ozi m anya tụsali anya nya dị egwu ya, anya nọkwala ebe. Ọ bụrụ na ọ na-achọbụ ndị ga-agbapụta ya, nya rapụ ndị ga-agbapụta ya. Ọkwa si na ọta atietime ọfịa sịkwa alụọ luo. Ọkwa gịnị ka a nọ kịta? Ọ fọrọ obele ka o luo. Chineke, ọ gịnị ka a na-anụ ihe? Mmadụ na-anụ chikwe ntị mgbe niile, a na-anụ ihe jọrọ njọ mgbe niile. Ọ bụ ụfụ anya na ekworo na jelosi. Ọ bụ mmadụ afụrụ ibie n'anya.